Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka onye ọrụ imigreshọn si wee jide Ichie Million na ife Ichie Million na-enye ya. Ọ na-enye 10 million naira na ife ndị ọzọ ka e wee hapụ ya prọsasị ọ sịrị gbasitala onwe ya, dịka emere ka ndị mmadụ mata na onye ọrụ imigreshọn unu na-afụ ebe a na afa ya bụ Prince Orji Ugochukwu. O mere ka ndị mmadụ mata na onwenezide anyị ife anụnwa mere na nyanwa na-akwadozikwa imechi ọrụ n'ọkwa ya ka ọ na ebe a wee fee onye ọkada bụ andị na onye ahụ nọkwana n'elu ya bụ ọkada wee were okpu wee kpuchie ihu ya. O mere ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Ịgbaji Seme Load Checking Point, na ozugbo ahụ ọ fụrụ ya bụ onye ọkada ka o bu Ichie Million wee gbafee, na ozugbo ahụ ka o chetara ihu Ichie Million wee na-asị onoho nwoke anụnwa ka foto ya na vidio ya na-agagharị na soshal midia tọrọ alụ a na-achọ achọ. O wee bido wee na-akwụsị ya bụ onye ọkada na fa kwụsị onye ọkada nyedo ọkụ na ọ kwụsị ọkwọ ike. Ọ bụrụ na Ichie idepụrụ idechu agwagwa onye ọkada ya akwụsịkwana na ọrụ na-achọ ịkụ akụ na bifi mara ife na-eme nyanwa wee fetuo ọkada ọzọ wee chụgbafe ọsọ, na ebe o jideziri fabụ na anoda checking point ọzọ nke dị n'ihu. O wee kwụsịzie anya bụ ọkada bụkwa na Ichie Million wee gwa onye ọkada ahụ bụ Ichie Million na ya buchiyakwa ya azụ na ife nyanwa meziri bụ na ya abanyeziri na nya bụ ọkada bụ Ichie Million fancha niile wee chijezie na checking point nke nyanwa na kafa lutere ebe nke nyanwa na-arụ ọrụ. Onye ọkada wee kwụsịfa onye nke bụ Ichie Million wee na-asị anya kedu ife ọ na-achụrụ ya na ya kedu ife o mere na ife ya bụzi Orji Prince mere bụ o wee wepụta fon ya wee gosi Ichie Million alụ niile ọ tọrọ n'obodo fa wee na-achọ ịgba ọsọ gosi efoto ya na-efegharị n'ihu efere mba ụwa. Ichie Million wee gọọ wee sị na ọ bụrụkwa foto ya bụ ife anụnwa na-efegharị n'ihu efere mba ụwa na foto ahụ unu na-afụ bụ nwanne ya nwoke na ọ bụrụkwa ya bụ Ichie Million. Ọ na-agọnahụzi onwe ya agọnahụ wee nọrọ ebe a wee na-agwa onye ọrụ imigreshọn n'ọkwa na bankị ka o si wee pụta na bankị dị na Agbala n'ebe ahụ ka o si wee pụta na ọ bụrụkwa ya ka a na-achọ achọ na nwanne ya nwoke bụkwa na onye a na-achọ achọ na ọ hakwa alụ native doctor na ya bụrụkwa onye ọrụ dibịa na ọ bụrụkwa ya ka a na-achọ achọ n'ọkwa ebe a ka a nọzi. Ya bụ onye ọrụ imigreshọn wee see ihe foto anụnwa unu na-afụ ebe a wee see ndị alụ ndị ọrụ otu fanọkwanụ n'ọfịs n'ebe a ka onye nke bụzikwa na Ichie Million nọ wee na-achọpụta n'ọdụkwa ka ụgba na-achọ ịkụ n'ọdụkwa ka ọrụ ya akụgo wee bido wee na-agwa onye ọrụ imigreshọn a na ọ ya enye 10 million naira na ya hapụkwana ya ka ọ pụọ. Onye nke bụ onye ọrụ imigreshọn wee sị ya gịnị ego ọbara ego egbugasịrị ndị mmadụ na ndụ ego enyiri ndị mmadụ na ndụ ka ọ na-achọ inye ya ofe n'isi wee sị ya na ọ bụ ọkụ ya ewe na ya hakwa ewu ụdị ego anụnwa. Onye nke bụkwanụ Ichie Million wee nọrọ ebe anụnwa wee na-agwa onye ọrụ imigreshọn na ya bụrụkwa onye ọrụ native doctor na ya da alụkwa dibịa nọọ ndị mmadụ jos pụranụ ife anụnwa nọọ ndị obodo fa pụranụ ya bụ ife ka e wee setia ya op maka na taị na oyeji wee bụkwa n'igwe obodo fa n'orugo n'ọnyanwa ya bụ dị next igwe n'obodo fa na ndị obodo fa achọkwanụ ka ọ bụrụ igwe fa wee setia ya op wee gbugasịa ndị mmadụ na bịa sị n'ọnyanwa gburu ka e wee sịkwanụ n'ọnyanwa bụ Ichie Million bụkwa na ife mere ya bụ ife na nyanwa abụrụkwa native doctor n'ọkwa ife akafa na-abụ nọzi ebe ahụ wee na-agbagasị. Onye nke bụ Ichie Million wee wepụta iPhone 13 Pro Max o ji wee na-agwa ya na ya bụ fonu rukwanụ $1 million plus wee wepụtakwa fonu ọzọ a na-akpọ Tecno 19 plus ya bụ 10 million naira wee na-ayọ onye ọrụ imigreshọn ka o were ya bụ ego ka o wee hapụkwana ya ka ọ pụba. Imigreshọn mere ka ndị mmadụ mata na ego niile ahụ ma fonu niile ahụ Ichie Million na-enye ya na o nweghị nke o were na ya ji obi wee sị gịnị okwa ego ọbara na ọkwa ego enyiri ma nwaanyị dị ime na ndụ ego enyiri ụmụazị na ndụ ego enyigasị ndị mmadụ na ndụ wee gbochie na ya ewekwa na nya bụ ego bụkwa ego ọgwụ ego. O wee na-akọwa na mgbe anya na Ichie Million na-eme ife niile a duto na ose ndigokwanụ foto Ichie Million na head office fa ka a kọnfam mụa ma na onyanwa na eziokwu ka ọ na ọ bụrụ ya. Nọ mgbe a ka a nọzi wee na-achọpụta mbụ ndị ụlọ ọrụfa nọ Ichie Million ka esendiziri ya meseji na ivun na ndị ụlọ ọrụfa ekweta adịrị nọ Ichie Million dị ife anụnwa na fa na adaut na ọbụlọkwanụ Ichie Million mana nyanwa mana Ichie Million dị ife anụnwa duto n'ofugokwanụ ya bụ foto na-efegharị na soshal midia. Kedụzi ife kpata na ndị ụlọ ọrụfa amaghị na Ichie Million students a na-achọ Ichie Million achọ ka agụụ segoro ya akwala ka ihu ya echenjigoro nke bụzi na ndị ọrụ imigreshọn amakwuozi n'ọnyanwa o si na ozugbo ahụ agwa ya n'ọnyanwa o wee were ịga wee kee ya n'aka ozugbo wee kpụrụzie ya wee jebezie na men ọfịs fa n'ebe a ka a nọzi wee kpụrụ Ichie Million wee handizie ndị polisi ova. Ichie Million chọrọ ịnara ụlọ ọsọ nwaajụna ka ọ narie. Kedụzi ife merụ na ọtụmọmkpọ ya emeghọ ka a ghara ịma n'ọnyanwa unu afụgonu ife niile ahụ ọ na-efe fancha disappointedịrị ya o nwezi nke zọrọ ya